diọkpara and not go to them ejebe ụzọ Kemved ozugbo jezowe onwe latest ị mara ihe na-eme 3 years 4 years ị balance ya ị mara na balance gị ịchụ ego you never understand so otu a ka o suwere Kemved enwe mgbe Kemved ji agwụ Kemved bụ otu ahụ ọdụkụ izi ya ma ndị bakara taa ma ndị bere echi ma ndị ba nwanne echi ivu nkịta ka ọ kakwụzi mmadụ ije ịmara anya moto ihe enweta nwa ọrụ idere ebuje ụmụ akwụkwọ inwe aka ọrụ plọmba ire alụ eletricha mana inweghị aka ọrụ mana ivu na inwegodo ya aka ọrụ bụ na ị na-apị ya wuo ịntanetị a na-eyuzu ebe a bụ European IP ọ bụrụ nke emepe Facebook ọ kụchie imepe Facebook gị ọnọghị because IP ya IP ndị Portugal ka a na-eyuzu so obodo bụ m nwere aka ọrụ enweghị aka ọrụ Kemved ga-anabata gị ma debe gị ọfụma ihe debere ebe a bụ ịga di ya ịkwala onwe gị ugwu and obodo nwanne na-ebi nwanne ọ dị ọka Bazel ihe ma ịbata one man one house o nwere onye banyị na-eje n'ụlọ onye banyị n'obodo abụ Bazel mana Kemved ụ nwere ike ịdị 5 guys lent ya duplex onye ọbụla ewure one room na-akwụ nwa obere every month so ịfụ na hustling ka wee dị izi ebe ahụ karịa ebe a ọ bụrụ mmụọ ka ego dị n'aka ego adị ọgụ n'aka onye nke anyị na-enye gị nri until ị nweta ego mana o nweziri ndị na-ebu oke amamife ha nwetazie ego ha mebezie aka ịkpara lofuzie na onwere onye ori na-adị ya mgbe ahụ ọsọsọ ebe a ka esi ebute sọsọ ya bụ nsogbu na-adịdị ya mana ị bụrụkwa na mmadụ nwere obi Chineke na mmadụ onwere onye iri na-adị ya na ọ dịghị n'aka nye m ka ndị ahụ rie n'aka gị ị ga-anọ ọfụma nwa onye gị ya ga-anọ ihe niile nọrọ ebe nwa onye mụ na ya sịgara nwa onye mụ na ya nọ because ana m use my brain ọ bụrụ na ọkọ m n'aka nrie nri na nke gị mgbe ọ bụ na ọ batakwa n'aka sị gị nwanne m gwata ofe ogwusi ịfụrụ ya ofe ogwusi ya nsị gị tee ọ ka o wee nwee ike nọchie nke ahụ nri na nke gị so ọ bụrụ na ọ nwere chọrọ ije Kemved information ya dị very easy ihe emenwe ya on yourself without agent nothing because all visa free visa on arrival country mana ọ nwere ofu ihe dị na visa of arrival ahụ o nwere ndị be anyị bi n'obodo ahụ long time as of 2522 like dede hasị dada abahasị ndị a na-agba mmadụ ebe ahụ so ha gara kụziere ndị immigration ebe ahụ na ndị be anyị na-esibe anyị abịa akụ hustling ebe ahụ so na onye ọbụla bịa ịkụ hustling na-aga anata ebe 250 euro ọ bụghị ya si buchigakwa ya zụto Dakar ka ego tiketi ya naanị iyi you know understand flight from Nigeria to Cape Verde or Dakar on our transit. Na nganti before ba Kemved kita before ba even mother time ngala munga mekwa decent because oge munga gala eje ngweje ego na trade fair as of that 2007 so you will say you malakita so nwelu ndị not dey in charge there na collect ego na collect a bribe maka visa of arrival amago na Africa ka ọ bụkwa mana Central Africa dị n'etiti Africa, Europe and South America so when ndị bay je kuziele ndị kesiva na bono dị na center ebedo otu and na ndị bay na-esi be bay abịa ebe a bụ mbọ ka ha na-abịa gba ebe so na ipu na ọ bụ na iti $300 or $400 ịdị na ndị iwu na ha ga na-akwụ because na ha na-benefit ebe a na afia of entry ka ị na-ekwu for entering on airport now. Yeah, na airport ha puchi na ọ bụ na ịkwụrụ ụgwọ nna gba gị fa iruo airport ha ebuchi ga zụto Dakar or Morocco or Morocco ebe isi wee bịa ha gwa gị na imitigo immigration process adị mago na immigration man gbago okwu ya agbaga na ya agbaga you know understand so ka mmadụ ịkwali onwe ugwu ya na-eme ebe bịa ịkpọ ndị a nọ n'ime ebe a like dede ha dada abahasị aka ha nkụ na-emesi the thing mana ịchọ onye kene like my chairman na-emekwa eti okwu onye Nnewi ọmasị ndị na-eme ọfụma na ha eme otu ka esi eme dia ịkwụ data ụgwọ ise ndị ya passport scan ewere wejere immigration man that day immigration man a na-echeghị eche ịbata ha na ya ma agba gị ozugbo ịbatazi baba ime ogbe ị na-aghọta with that word onye ji 2.5 million nwere ike imove his journey onye bata kedu ọrụ ya alụ Cabo Verde ọlụ ejighị ike dị that place because here bụ obere obodo here is an island mana street na kwantị chankwucha
All that massive job opportunity adịghị because obodo ebughị ibu number one. Mana inwe aka ọlụ like ị na-anya moto ị ga-enwetanwu driving school dị na-ebuju ụmụ akwụkwọ. Ị ga-alụ like a lot of my guys nọkwa ebe a ha ncha na-arụcha na supermarket. Ịghọtago na ọlụ supermarket dị ebe ahụ. Mụnwa na onwe m nwanne onwere ife dị n'ụwa ka ịpụta ịma na ibu nwa ogbe mụnwa gara ebe ahụ ebe m rụbụ na kọmpini na-ebu blọkụ George Test na Achada Grande onye ọbụla n'obodo ahụ mgbe ebe a nna-agwago mara afa kọmpini a nna-agwago kọmpini na-ebu blọkụ na Achada Grande troka Achada Trice ebe a ka m rụrụ ebe a 4 years na George Test that time bụ mkpụrụ nwe helmet mmagoro n'elu blọkụ ndị be anya na-amụ m amụ ha sị na ife a ka onye bụ ime n'obodo a ha ma na n'ọdị ọbụla ka mbụ na-adị mezevu ego na ka ọha na-ewetaghị onwe ya ndị chọọchị ji wee tụjuo ụkpa na ka ọha na-ewetaghị onwe ya and mụnwa bụ mmadụ ya adịghị ala ike ime nwanne mbiko onye tụnumo onye numo a na-ama ayọ nubekwana m and ihe ọgọ bụ na inye m ọ na-eme m ifele ọ na-egbu my spirit ọ na-eme m ifele so much so ana m emepe nwa ọnụ sị mmadụ nye m kama ya nwụọ m na ya so onye ọbụla nwere ụdị ndụ ọ na-ebi ọ naghị ekwe m ayọ onweghị onye nyọtụ n'ugolo and mmadụ a na-ayọkwanụ nyọta m because otu a mmadụ ga-enye otu a mmadụ ga-anata mmadụ anaghị m enye because mụ nwa amalugo na m na-anata adịra mụ nwa adịkwa dị iji so nwe wọ naira na ata ka enye ọfụma